Ndi Igbo break in a record. Na the whole world. So fear can Ndi Igbo catch a produce na the whole world. So from Puri. Chineke bụ n'ihe ọjọọ. Ịma na ikwulie. Ọkwifu ndị anyị na-apụ ara. Ụwa niile China bụ fama mere ụwa ihe na-eme ndị ụwa niile ihe ha pụta. So fear ka Ndi Igbo bụ first na ya. Ala ụka. The highest thing Ndi Igbo produce gold na-ejezu the whole world. Eji ama atụ n'ebe Ndi Igbo nọ, even Ndi Igbo ji eme ọnụ taa. We produce reverend fathers, evangelists, ndị pastors. Igbo mụrụ nze m ọzọ, ana m ekene unu. Nwanne m nwoke anyị nụrụ ife jụrụ. O tekwana nna afọ ihe onyonyo gị ma nke ịkpọrọ m afa one ma one kwuo ife adịrọ mma. Mana nsị na mma bịanye gị ndụmọdụ. At least as a younger one, I like your passion. Mbọ ị na-agba na-etinyegasị okwu ọnụ, mana achọrọ m ka ige ntị efuru kemgbe ụka ji wee na-prevent vulgar language ka ị na-asụ asụsụ kwesịrị ịnụ rapụ nke ruru unyi akwamiko fornication bụ sin ife niile ụka na-epreach for years. O merụ omenala Igbo the culture ka ụmụ nwaanyị anyị si akpa agwa nkwanye ugwu ụmụ nwaanyị Igbo dị oke ọnụ ahịa wee dị protected wee kpuchinata ya wee chekwaba ya. Unu apụtazie gbaba ụka mgba ife ahụ ka na-epreach ma abortion ma ife dịka nwaanyị na-ekwu okwu ruru unyi ma nwoke dị na ya ụmụazị adịghị ata mkpụrụ osisi edebere ndị okenye. Ọ ife niile aka ụka condemn for years. Unu pụta na ataki ụka amụrụ m ihe onyonyo one unu jigo wee condemn fornication condemn kịta a na-amụzi na-etufu abortion ife gbasara nwoke idina nwoke and so many other things. Mmanụ ife aka oziọma prevented onye ọ na-menyụrụ ọkụ ya ezute ọchịchị. That is the truth. So uche anyị adị ya nwanne m ị na-ajụ ma ndị ọcha na ha abụ fada na ha abụ pastor na ha abụ men of God na ndị be anyị bụcha na mba ụwa niile bụrụ ma na be anyị. Achọrọ m ịjụ gị enwere onye ọcha bụ politician na Nigeria ebe a? Maka enwere ndị ọcha bụcha fada mana Lagos mana some cities enwere mana North enwere St. Dominic's ebe Lagos all my parish iru ebe ahụ ndị ọcha nọkwa di ya n'ụfọdụ ndị be anyị and so many other parishes and the seminaries ndị ọcha nọ otu a ka ndị be anyị si wee nọrọ. O nwere onye ọcha bụ mekanik ebe a? Oh yes. Otu a ndị politicians si wee bịa ndị colonial masters si wee bịa na political side mechaa naba ndị be anyị wee nweta what they call independence. Otu a ka ndị early missionaries si wee bịa